Chukwuebuka Nwanọzie Obi, Evangelist Ebuka Obi, Ebuka nwanne m nwoke, biko bịa nso, bịa nso ka anyị kpaa nkata, maka na ịfụnanya nwere ebe ị na-ekwere ka m rapụ gị. Bịa ka anyị tụgharịa uche n'okwu Chineke, maka na ikwu amarọ ibe ezi ya. Okwu Chineke si in Hosea chapter 4 verse 6, "My people are destroyed for the lack of knowledge." I bear witness that you are a very zealous person. Ị nwere zeal to serve the Lord. Ọ na-anụ ọkụ n'obi ijelu Chineke ozi. But my brother, some of the things you do, some of the things you say, aghọtala m nọ maka na mmụta ezuru oke. Some of the things you do are unscriptural. Some of the things you do are not according to the knowledge of God's word. Ya ka m ji sị gị bịa ka anyị kpaa nkata. This is to you and to you alone. Onye ọbụla fụrụ n'anya ga-agwa gị eziokwu, irrespective of how you feel or may feel about it. Mana ifo ndị a niile na-asị, "Daddy, we love you, ride on, ride on, eh, ride on," ọkwa ndị na-achọ ife ịrịba ama. They did not start with you. Nwere ebe many of them sikasị wee bịa, and there is no guarantee that they will end up with you. Ọgbaji odolo, the same people will leave. Ọgbaji odolo, ọkwa the same people ga-ekwutọ gị. Ebuka nwanne m nwoke, biko naghachi azụ to the preaching of the gospel. Naghachi azụ to the preaching of the message. The message is Christ. Christ is the message. The gospel abụrụ ịkọ ọnụ. The gospel is not sermon. Ọ dịghị na-ezi nwaanyị nọ na di na ndị na-anọrọ di. Ife aha abụrụ the message of the kingdom is a sermon, mere sermon, circumstantial sermons that had nothing to do with the gospel of Christ. Kpọbata ndị mmadụ into God's kingdom with the message of Christ and allow the Holy Spirit to do the rest. Biko ka m na-ayọ gị, ọ bụrụ mmadụ niile fụrụ gị n'anya, ọ bụrụ mmadụ niile chọrọ ka ị gaa n'iru, forget the crowd. Enwego so many ministries that came out with multitude, with great crowd, na-efill National Stadium to the capacity. Today, many of them ada anụzi olu ha. Biko, slow it down and re-examine yourself. Success is a problem. Material success, nwa oge oluo, ọ dịghị ka ife niile ozugologo, ọ dịghị ka ịmachagolo ife niile, ọ dịghị ka ife niile ka ọ gị bụzi isi na nwere ya agwazi gị. When you get to a level where nobody will advise you anymore, it's a problem. My brother, you are an evangelist, not a prophet. Agwara m gị far before. Gwa gị na prophecy ga-ebe gị mma n'aka. Prophecy is for edification. Prophecy is for admonition. Prophecy abụrụ ọ bụrụ guesswork. A prophecy abụrụ information. Prophecy abụghị arrangement. Prophecy abụrụ na mmadụ bịa counseling, mara ihe onye a bata na altar kwubi ya. Ọ bụrụ ya prophecy. Prophecy ya ada adị in brief. Prophecy na-ezu oke. Therefore, ife niile a na-ekwunu, ife niile a na-ekwu n'efere mba ụwa niile, my brother, realize that you are no longer following the right path. Realize yourself, make a U-turn, humble yourself. Virginity abụrụ onye abụ criteria for the kingdom. Virginity abụrụ onye abụ ife qualify mmadụ to be a minister of the gospel. We are saved by grace through faith in Christ and not of works, lest any man should boast. You are boasting too much. You are bragging too much. It is a natural things, physical, material things nke ụwa na-eme ọnụ. It is important that you seek to know the Lord. Grow in the knowledge of God to a level where you can no longer be carried to and fro by every wind of doctrine. Kwụsị ịkọ ọnụ. Kwụsị ịkọ ọnụ na ịma aka. Ọ bụrụ onye ka eji wee mara onye nke Chineke. I pray that you take your time and reconsider what I've said. I will continue to talk. Maka na ịfụnanya nwere ebe ị nọ, o kwero ka m rapụ gị.